Igbo ndị ọma anyị alọghachitela azụ n'obere ezumike anyị gara. Ọ ka bụkwa gịnị n'isi mbido telivishọn bebe anyị na-ewetara gị ka o si aga na mba Egypt na Nations Cup Special nke bụ gịnị iko mba Afrịka ma tụgharịa ya n'asụsụ Igbo ka o si aga. Ụnụ ahụ na n'ụbọchị echi gara aga ndị mba Algeria meriri ndị Super Eagles ala anyị were ọkpụ goolu abụọ nke ndị ala anyị satara naanị otu were gịnị gbapụ Naịjirịa bụkwa nke ga-eme ka ala anyị hapụ isonye na agba nke ikpeazụ bụkwa nke a ga-agba n'ụbọchị Fraịde. Anyị na-ele anya n'ọtụtụ ihe dị iche iche maka na enwere ihe mere gịnị ede o jiri bee nwee ọtụtụ ihe ndị mere ede ji bee nwee wụ gịnị ị na-anya ọtụtụ ndị na-ata onye nlekọta Super Eagles bụ General, ọtụtụ ndị na-ata ya ụta na ọma ka esi ahazi ndị na-agbara ya bọọlụ na ọtụtụ na-ekwu ka ndị ala anyị ka ha site ebe ahụ gịnị ka o si ebe na mba Ijipt ọ nọ ka o si ebe ahụ gịnị lawa na ha achọzi ya ọzọ. Mana e nwere ọtụtụ ihe ndị ala anyị na-ekwu bụkwa nke ewu ọ bụrụ na ị nene ya anya nke ọma ọ dịka na ọ bụ eziokwu ọ bụ eziokwu na ọ bụrụ jesi na-agba bọọlụ ọ mmadụ na-agba bọọlụ ọ bụrụ na ile anya na jesi ndị ala anyị yi gbaa match n'ụbọchị echi gara aga ọ bụ gịnị green jersey and the dark green jersey ọ bụghị nke a iyi ọ bụ nke a iyi ebe a maka na asị na nke a iyi ebe a na o nwere ihe ọma akpọrọ ya ashiobi ihe ọma kpọrọ nke mana ọtụtụ ndị na-ekwu na ọ bụrụ na ị na-anya maka na ihe ahụ emekarịa a sị na ihe mee mbụ mee abụọ dịka ọ na-aghọzi omenala ị na-anya na maachị niile ala anyị yi jesi ahụ gbaa bọọlụ anyị adịghị enwetakarị mmeri. Kedu ihe iche butere nke ọ bụ na jesi butere nke a ka ọ bụ na ọkpụ isi amaga akpa ya bụ ndị na-agba bọọlụ na ama ka esi agba ka ọ bụ jesi pụtara kedu ihe bụ uche gị maka nke a ibe leba ya n'ihe nta akụkọ na Twitter ma ihe niile anọ ihe ekwuru ọtụtụ ndị mmadụ ezitela ozi ma ndị kwuru okwu na otu onye si na Twitter na o nwere nkwenye na ọwụkwa jesi green jesi ahụ ka Super Eagles ga-eji gbasa Algeria bọọlụ n'ụbọchị taa maka na ọ ma na ndị Algeria nwere white na nke ha so a ga-achọ ka eme ka o nwee ike balance ya mana eziokwu nọ ya n'ime ibe lewe ya anya major tournament ndị ha gbara webe ka ha yiri akwa ahụ webe ka ha jiri jesi a weta mmeri oles ma na qualifiers mkpụrụ okwe ole na ole na-erughị atọ nke ha ji weta mmeri ndị ka ọzọ ma ndị ha na-agba draw ma ọ bụghị draw ya were gịnị emeri Super Eagles of Nigeria mana eziokwu nọ ya n'ime nke ahụ fact ọ eziokwu mana ọwụghị ya wụ reason ọwụghị ya wụ ihe ga-eme ọwụghị ya ga-asị anyị agaghị elekwasịra jesi anya si na ọ maka jesi a ka hapụ ịta jesi ụtọ ịgbarago n'ọtọ gba ya bụ okwe onye a ga-emeri onye a ga-emeri maka na ihe ọzọ nọ ya n'ime ndị Super Eagles players ndị anyị nwere ewepụtago onwe ha gbaa bọọlụ ọ dịka mgbe mma na motino na ịkụ aka ịkụ ọkpọ na aka gị ga-agafe tebụl a mana ịkụzie ya akwụsị ebe ya wụ na iru gị ihe anyị na-adị mgbe eme ọfụma imetegizi ya ọ otu nchi hụta okwu anyị na ndị Algeria shiga ka hapụ jesi eziokwu ọ bụrụ na ma onye ma ka ha si ahụta ya n'ọtụtụ ndị mmadụ si ekwu gbasara ya bụ jesi ọ bụrụ ya biko ka anyị wepụ ya ga-achọ ọzọ ọ bụrụ sọsọ nke a ka anyị yiri ya koside ihe ọzọ nọ n'ihu akwụkwọ gbasara Super Eagles onye ntụziaka ụrọ kwuru na ha bụ Super Eagles ihe awụ otu ihe m hụrụ na ọha nta akụkọ n'ụbọchị taa nọ na-afụ m ụfụ n'obi nke ọ na-asị na ha nọ na-eche maka extra time na ndị Eagles nọ na-eche maka extra time n'ọnwa mere ha ji ume ha bịa daa ha nọ na-eche maka extra ihe awụghị reason free kick enwetara free kick wo in a deadly position ya ebe wo ịgafecha bus 18 n'ihu bus 18 na line ya ihe krikri na line all bus 18 ya ị kwesịrị ime gịnị ibuild wall gị build ya eshi ike ọfụma were players kpachie ebe niile kpachie otu akụkụ ebe ụkwụ aka ekpe ya nọ onye ya wụ goalkeeper abịa eme gịnị shipụtụ obere ya wụgo na ọhụụ bọọlụ ịma ọ na-adị nso na aka ekpe da n'aka nri igbere kipa bọọlụ aka ọ na-adị onye na-ahụ ọtụtụ n'ime ha na-adị echekarị penalti nke a na-agba ha n'aka ekpe maka na ọwụ ebe ha na mana dịka o si wee dị ihe ndị bụ Super Eagles ma defense ma kipa na onye ọbụla ma achọghị m iblame ya na wọl m chọrọ iblame ya wụ akpa basket onye m chọrọ isi n'ọyịwa ahụ
onye maka na ọ kwesịrị na mana bọọlụ a na-aba post mana ọ bụrụ naanị kipa ka ị ga-eblem kwa ile anya hụ na players anọchighị ọfụma maka na ọ bụrụ na ị nọchi ọfụma na bọọlụ ha gbaa ya ị ga-eji isi gị ma ọ bụgoda ahụ gị kụpụ ya mana ha nyere ya ohere ime anya ka esi gba ha nyere ohere emepere ụzọ ya dịka na mbidokwa enyewe maka obodo anyị ihe gbasara ego na-adị anyị mana ya dịkwa m ka arịrị ya bụ okwe mana igbo dịka o si dị a ga-agatụkwa na obere ezumike ka anyị ga-ekirikwa otu okwe nke a gbara na ya bụ semi-finals agakọla ebe ọbụla na anyị na-abịachi ugbu a